Iwoyo libe. Aha ga ngere. Chike onye. Elesa di ulumokwe. Umolo. Elesa onengi. Chike okoro. Iwo onye umokwa wo mama umolo. Owu no ndele claim lo no ESN. Le shele ja na ndi mmadụ ihe. La akporo boys the claim ESN ja na ndi mmadụ ihe. Le me wa shi ndi mmadụ obi. Ogwu na ndị mmadụ na ha na hụrụ ụlọ. Ọpọla anyị mara ekwe. Shi onye biko echula ha ESN ma hi concentration ndi mmadụ ihe. Ekporo ndị group gị shele ESN. Wale wodi ESN. Gị nwa wụ Chike onye. Gị nwa Chike okoro onye ụmụ olibe. Onye ụmụ olilo olibe. Umokwe olibe. Awo mama olibe. Oru isi di olibe. Imo State. Unu le claim ga ESN. Je buru nwanne gị ahiburu ya la ahịa. Onye kachi. Onye nyere gị ego meri akwụ nwanne gị nyere ego meri akwụ obodo oyibo. Unu emeri ya fake. Meri ya fake okwu. Ije jiri ndị otu ndị oshi ndị otu bushiri ya. Buru ha pụọ. Je kidnap nwanne gị kemgbe. Chineke anaghị gị na agalaka anyị nwa ndị original ESN. The youth of our mama. Anyị nweta gị now. Le ihe ile onwe gị. Ile sụgharị oshi claim ESN, fake ESN. N'ụbọchị taa ile video gị. Eshiozi ị ga-atara ya dị ihe anyị na-enye gị grace. Biko maka iwe onye ụmụokwa awọ mama onye ụmụọlụ Chike gị nwa Chike okoro. Anyị na-enye gị grace. Ma gị ma ndị otu gị. Anyị na-enye second chance. Mana eshiozi ụdị ihe repeat ahụ onwe ya n'obodo a. Isi unu ga-atọgbọrọla mkpọ. No matter family ọbụla isi. Isi unu ga-atọgbọrọla mkpọ. Enu ihe mekwu. Isi unu ga-atọgbọrọla mkpọ. Ada me make confession ị gaghị emezi ọzọ. Oh yeah, confess. Yeah, my first time more is involved in Umenda. So in your here, I got to TV also. Cool. In your here, I got me Give me Kimmer. I got me I got my mother, remember the arrest. I saw you. As ESN, as fake ESN. Say it by might. I got more mothers as fake ESN. Remember the rest. From today, I get clear like I would do ESN. What fake? Like I would you fake one. I was going to be ESN. You will fake one. Yeah, you fake one. They like window to give. And then they are as if I'm got ESN. Happy. One happy can become happy. Lanya. From today, my man do to I let you know last warning. Give away the evidence. I know Chela Tozo, Mawona Atlante, Mamma Cotran. When Kalishi got at Obolanco. My man do to me. Pusho, we come among Mamma and Dotu. Like shows no try there. The shows I try. You should get up Lampo. You shall have an uncle. You should get up Lampo. You shall have an uncle. You should get up Lampo. Like a Boga Colampo. Like no kiss require. I'm not a shiko. That's cook Cabiama. You say.